ndị ọma ndị Igbo na-ege ntị, ana m ekene unu n'ebe onye ọbụla nọ, ebe ọbụla isi na-ege anyị ntị, ebe ọbụla isi na-ekiri onyonyo nke Igbo Channel. N'ụbọchị nke taa anyị na-asị ka ọ dịara gị na mma. Ịma na ụbọchị nke taa onye anyị na-ewetara unu na ihe anyị na-ewetara unu bụ ihe anyị chọrọ iji wee wedata ọbara mgbali elu ọnọdụ dị n'ugbu a na-ewetara ndị mmadụ, ọtụmadụ n'ebe dị n'ala Igbo. Ọ na-ewute anyị otu ihe si wee dị, mana ịma na ama nji mgbagbu wee ghara ọgụ. N'oge dị otu a, ọ na-abụ a sị na anụ gbaa ajọ ọsọ agba ya ajọ egbe. N'ụbọchị dịka ụbọchị enwere n'oge nke taa, ihe niile kpọdoro isi n'ala, agụụ dị, ọtụtụ ihe dị iche iche na-eme. Maọbụ ọ bịazịa, onwezi ihe na-eme mmadụ obi aṅụrị, ịchọọ n'elu chọọ n'ala, onweghị ihe ị ga-afụ. Otu aka ụdịrị ọnọdụ a ka m nọ na Canada, imechekwa n'ọsọsọ n'ala Igbo ka ọ na-eme. Na Canada ebe m nọ, otu ụbọchị nọ nnọọ o nwecha otu ihe si wee dị ụmụnye coronavirus a na ọrụ adịghị na asị mogo mbịa datis agwala m unu ga na-emere m ebere agba mbọ ka nna asụsụ ọsọ Igbo, mana oge ụfọdụ ọwụkwa na asụbata ngiri Igbo a unu atara ya aghọta. Na Canada ebe m nọ, ebe m na-eche ihe mụ na ụbọchị ga-eme, wee fụ otu nwa amadi a. Amadi m onye zitara m ihe onyinye a, mana ihe onyinye egechara m ya mbọsị ahụ. M wee sị na mba, na mmadụ niile bụ ndị mana ha na-ayị, na aga m achọ ka onye ọbụla fụrụ ihe onyinye a. M wee zigara ya onye ọbụla bụ onye ọbụla mma ihe onyinye, aga m achọkwa ka ịfụ ya. Mana ọwọdị nke ahụ m kiriri mbọsị ahụ bụ ihe m ga-egosi gị, mana abịazi mụ na onye ahụ bịa matazịa n'ebe dị iche. Nwa amadi a, tupu m kpọpụta ya ka unu fụ ya, achọrọ m ka unu fụ ka ntụpenye unu nwa obere azụ, ka ị wee fụ ụdịrị ihe bụ ihe nwa amadi a na-eme, na wee na-achịtazi azụ wee gosi unu nwa amadi a unu wee ghọtazie onye ọ bụ. Ka m bịa ka m gosi unu ihe nwa amadi a nwere ike imenwu. Ka m gosi gị n'anya ka ị gwa m ma ihe a, ụdịrị ihe a ọ na-amasị gị, maka ọ ụdịrị ihe anyị ga-ewetara gị n'ụbọchị nke taa. Na gee ntị. Mmadụ kpọrọ gị bịa taa azụ, ga-akwa aka abụọ. That means onye nwe dị azụ ga-asa n'ahụ akwa ya, maba na swimming pool gwuo mmiri. Gị chee na mmadụ niile sere tatu sheshi. Ụfọdụ wụ ụgwọ, ụfọdụ onye apịrị ha afịa, ụfọdụ ikoboko, ụfọdụ anụ atara ha ata, ụfọdụ amarachi. Meet my wife, don't you know her? Ọkwa onye mụ na ya dị sharp o. Nwaanyị ji ọkwa njọ no introduction. Ọ bịakwa gị n'akụkụ pụwa jụọ gị onye ọkwa na onye ga-akọwa ọkọla isi. Azụbụike nna ya onye mụ na ya bila ụlọ adịghị ama ama. Kịta ka akpọbata nwa amadi MC Uncle O na-akụ n'aka dịka onye a na-abata. MC Uncle O. Nna m oko kadet kara aka. Ọ sị na m kara aka. Ya ka m ga-esizi ka aka. Akara m aka. Ewuru biskit, ewu krakas. Ewuru ala nọ na site. Ewuru ose, ewu danjarawa. Ewuru ibi, ewu size 40, a na-ebugharị step. Ewuru ndị ntọrọ mmadụ, ewu ochie ka nkwụ. Ịma ụtọ selụ aka ntị, ezigbote aka ntị, asa gị a na-emepe gị. Ụtọ prison gwara kọrọkọrọ.
ụtọ village wụ ọhịa na ụmụ ube nnụnụ ụtọ township wụ ọkụ ụtọ Lagos ngagharịcha bụ onye ọbụla ndị ji moto ma ndị ji ụkwụ ebe ọbụla ha na-aga ama m ụtọ HIV wụ slim fit ụtọ S wụ ọnwụ ụtọ mba anọ kpọchikpọchi ụtọ Mbaise kpọchikpọchi amaghị m ụtọ mba anọ ga-awụ ya MC ọkụ iwu onye ebe iwu onye ebe esi m village anyị amụnye Isikwato local government area amụnye Nkwọnta Amawọ Isikwato local government area of Abia State alụrụ nwaanyị na Mpitolu Imo State. Okay. MC ke gị si so ebe a ụdịrị ebe a ka isi iwe necha mụ abụ onye ụmụ ya ne ọzara onye Nkanụ ịbịa jide m na-akọ m ọnụ ndị ka iji nechie mụ abụ isi ị na-akọ m ọnụ na vidiyo gị isi ọdụkwa gị mma Cadet chere m fufu dụla ihe niile fa abụghị m la adọgụ ịmala ihe mere m la geje emela ma ndị be anyị sila ka ala chaja kpụtara n'ogologo ịmara ihe mere be ndị ma ịghọtara ya bụ ihe m na-efu gụlụ onwe ogu mmadụ ịma ọ na anyụ ahụ na bọs ọ kọndọktọ ka a na-eme accuse o nwere bọs anyị gbara na-eje Enugu steeti ime bọs ahụ amaghị onye nyere ahụ onye ọbụla wee fesi ya kọndọktọ na-akọ kọndọktọ ọ gaghị adọrọ gị na mma ifuru ahụ nke ya nyụrụ ihe afọ ihe ọma n'ụwa gị nwoke onye Nkanụ nọ na moto ahụ wee buru the problem. This man okay. Nwoke onye Nkanụ wee buru problem n'isi kọndọktọ gụrụ bụ anyị mere gị kọndọktọ gụrụ bụ mmadụ mere gị ihe ọjọọ bụ anyị mere wee baru n'moto ihe iji wee sadị tankị wee bụrụ ahụrụ bụ ije kere nyebara anyị gụrụ draiva gị wee pụrụ n'ọrụ anyị ụlọ anyị gbafụrụ ọhịa ụlọ paakị ụlọ anyị ọrụ anyị nshịcha anyị bịa rịchata kịtịkpa dịchekwaghị anyị gba kịtịkpa kpatapịakwaghị anya nsogbu adị na bọọsụ ndị Nkanụ mụ na ha adụlọ ịghọta. No problem bịa onwe ebe nọ na-akọwa maka onye si mmadụ ya bịa taa azụ nwetara mmadụ siri bịa taa azụ onye aha bịa ejezikwa ka ọ kene aghọtaghị m aghọtaghị m ihe na-akọwa dị ịma yi wee duga yi beyi iwu onye na-akwụ ụgwọ ọ zụrụ azụ ya na-akwụ ụgwọ azụ maka mmadụ na-abụjere bank ofu onye ji ego a na-akwụnye ịghọtago so military si amaghị akwụkwọ na ihe ndị ọzọ ka ha si na-akwụgharị n'ime bank wee mee ndị nche were kpọba jụọ ha ajụjụ onye nke jikwana ego a na-akwụ a na-ajụ ya my friend who are you what are you doing here wee sị ha I'm the payee wee bịara kwụ ụgwọ I'm the payee onye nke edutekwana ya wee bịa ajụ ọnụ what about you what are you doing ya sị ya ọga I'm the dugayi mụ bụ eduga mụ wetere edugatọ ịghọtago so abịa enwere payee nwee dugayi so imere ọda azụ wee fụọ ihu nwoke ya nwanne ọgụ nọ ebe a ka ị nọ bịara nwunye mụ na ya na-ebe bịa ka anyị taa azụ naanị m anya atacha nwa azụ ọ bịara buru bọwel kwụọ aka na abụ kwụrụcha aka ebe a that means gụwa na onwe gị nwe dị azụ ọ gana gị ga-asa na ndị a mmiri na bọket ga-asagodo ahụ pụtazi bifo bịa tawa azụ ọ dị very bad agwagoro gị nke mere my wife mere m nwaanyị mbọ ka anyị jee taa azụ nwaanyị wee takata azụ ọgwa ya si na barbecue ka ọ ya taka nche na ọ na-atagbu bifo na-atakwanụ nkwobi mụ na ka ndị adụka ka m na-ata nkwobi ma wafọ ataghị azụ ya haf wee kpọwa m sị ma ji ihu nsị ọsị m na ọka azụ ndị ada nsị gịnị mere ọsị m na-azụ azụ na-azụ ya na o siri ike amaghị na ma wafọ dị bizi kemgbe ata foil ata azụ wute foil kemgbe ahụ okwute okwu azụ nsị ya jee zoro skumbia
ma ba so shana o for one ya zuru crayfish fish I didn't make you mmadụ very bad gonna one that attack organize before gonna one that atazo ha na-eje fish ns eji atazo iche okay aje fish ns ese nne anyị eje kweta azụ echi na-abịa ọsọ ha n'ime ọfụma wee kọwatara ya ngwa yes oje fish ns iche na ọbụ maka o jere chọ ịma na ns o eji weta azụ ịpụta azụ 5,000 nwa ọnịcha dọ ya ka ofu nkọ azụ 4,000 na 250 ị na-ajụzi nne ka isi otu a na-atọ na-eduga oyo ma mụrụkwa na ọka azụ ndị asasụ ị na-arazi sọọsụ ya ife eji wee gba azụ ka ya na ụmụ ahịa adọka adọ njọba gwadụ m maka ndị ụmụ ahịa maọbụ ndị aba etikwala etiwekwuru ọnụ ebe ndị aba ịma aba no de carry last fa anaghị bụ anata ikpeazụ aba ka m biburu tupu m debe Owerri kidnappers chụrụ m ọsọ na Aba ịma mgbe a na-eme no kidnapping a na-ebe atụrụ mmadụ ajụba ndị nwe ya ka eweta 50 million ụfọdụ na-ana 30 million ụfọdụ 20 million ihe ndị a na-ana ọgbasaghị anyị maka anyị nwere onwe anyị enweghị kidnapping value anyị na ha mana mgbe ndị wee marụ na orugo tọn anyị ọzi mgbe a nawarụ 7,000 5,000 every o nwere sometimes ndị keke kidnap onye gala asụ ụmụnne ya wetala ka sara anyị eji weta dị gala tupu a na-erisi nwanne ya ịghọtago gbaka ji wee doo m anya si na onye fụnarụ ndị afọ m na-asa na eburula m ịmana ọsọ ka m na-agba ka mgbalata Owerri bụ agbagokwe m bọs mamịrị ụwa ọjọọ ọgbọ m na bọs ka nri tuo bịa nyụọ mamịrị sọmbọdụ wee wuru ihe dịka ayọn wee tụkwasị n'onu ebe a anaghị m ahụ ya anya ọsọ m bute olu anwụrụ enyi a na-ekidnapụọla go masị hil ka emekwe ya sị m ego ole ka iji ebe ahụ m sị na ihe dị m na-akpa ebe a 4,500 ebee ka ị la-ala m sị na m na Owerri mgbe nye m dat money mewere dị money gbepụta dị ego nye ya sị m mgbe were 500 agba moto la Owerri a na-erilizi eleke otu a ka dị kidnap ụmụ otu a ka dị I've been kidnapped before now. I will be victim of kidnappers. Oh my God. There came a kind nwoke mụrụ nwa na ya adịghị nwoke ndị oshi bịara n'akụkụ bunu nwe oge ndị oshi bịara n'akụkụ your place. My brother agwa ịma asị na mgbe ọsọ suru ka nwanne otu n'ukwu ya ma ife mụrụ onwe ya n'ahịa. This is my neighbor anyị niile so na-agba mbọ ị na-eshiri anyị ike anyị na-agba n'edu owedu ka the boy bịara bịa nweta ọrụ ndị task force ọrụ ndị task force ndị ikekọta orie ịshọbụla fụrụ ọrụ ihe nwetarịrị nwa obere ego ịshọbụla fụrụ ọrụ ihe nwetata nwa obere ego nwunye ya wee duzie nwunye ya ka ọ na-agụtatụ azụ n'ofe nwaanyị wee na-eri ya agha ọma na ọba agbacha ọ na-anụ ukwu ọma na ọba agbacha ọ na-anụ ukwu nwaanyị erigide ukwu wee dọrọ ukwu wee dọrọ ịma ya ka ndị ori bịara n'ụlọ this man ndị ori wee bịa n'ụlọ this man the man guy man si na window backyard onwe protector si na the window fiam wee magharịa nwunye wee rọsh sochie ya azụ anọ n'anyasị nwaanyị united gan ya n'anyasị ya nwaanyị wee folo di ya arịa wee krọsụọ okwu ya wee rangi ya na windo chebere ndị ori the man aghọtaghị ihe na-eme na rum ebe ọ nọ onye nwunye ya anya ọdụka ọchịrị ọchị onye ya anya ọdụka ogbonoro egbon ana ebe ọ dọdịrị o wepụta isi ndị ori nwere ike gba the man wee kụọ pam the man wee kụọ nkwụcha ịmakwa after some months nwaanyị sị na ọ dị ime wee jee mụwa nwa wee mụọ nwa ihe the man oyiho nwunye ya wee jie ndị ori and then
nwa na-eme ọnụ nwa dị mma ife anyị ji wee netara gị nwa na ga-agwa gị na nwa dị mma mgbe m mụrụ some of ụmụ m enwekwara problem ndị eji wee netara m ụmụ onye mmụọ nwa dị mma ya iji wee netara gị nwa na-ebutere gị pampers in cartons SMP Sterelac Nutren Complan children wears teddy all these things if you have money nweta ego ebuto nwunye gị moto mana ihe eji wee netara neighbor m anwa Seaman aromatic schnapps, Osoje, Mmemme, Ajumbise, Adoli, Okuma, Gongon cleanser, Dr. Alagbe 7 keys herbal mixture, Mutu powder, crude oil, Dr. Agnes 1 Mutu powder, Madogo yellow. The boy not my one. I'm Kwamudomwa. God forbid. I'm a one guy. I said. Uncle Bob. Abra escape. E last one na Ketoliano. It was the Omaka video after this. I'm unforgivable. Equaloto. Never had the kind of mother now where the mother now we are on our phone. I'm not married. I had Chukwa Mela here. I large 1,000. MCO ngwanu ka ibido kwa ebe anyị kwụsịrị biko ya wetara no ka toro modu ko akubiri e mo do ebe anyị nọ de ka nọ na agwa ụmụ m na-abụ ka nọ na palo na-ege news okoro this corona halot ano n'ime ọrịa corona halot ekwuru mmadụ na-ege news ka mmadụ emotego vaccine nwa dịka esi nwekwanụ n'asụsụ bekee ọgwụgwọ ya ụmụ m na-abụ ịgbarụgba bata na palo ama m ihe na-esere ha na-abụ nke ikpete maazị na nke tọrọ ya wee wuru tọnda ụmụazị wee wuru tọnda ma ọ bụ na m gbachiri ike na mmadụ ụmụazị ji tọnda chọrọ iwepụ ndụ m nke wee wuru aka na abụ tụkwasị nwanne ya nwoke n'iru waka thunder fire father 20 times thunder fire father you're a stupid boy like your father nke ọzọ anyị ji ọhụrụ eto reply ya you too thunder fire father 30 times look at you you're a prodigal son like your father look at your head like your father idiot like your father msilekwa na mana msere mma ụmụasị wara wee witness ekwe ka thunder 50 onye ka 20 onye ka 30 sọsọ m thunder 50 mmiri ọdọ wee mụọ say ọgụrụ ka mmiri ụmụasị wee wuru thunder 50 bịa MCO ị ga-ebu mmadụ ebe a gwagara anyị maka enwere okwu nwere ịgwa ụmụ nwaanyị a na-emecha slay queen nwere any meseji ma ndị a ọkwa onye meseji m menye ụmụ nwaanyị na-abụghọ onye ọbụla kụwa aka ya kụwa gbere ebe aka ya ru asụkwa ụkwụ nakwa na nwaanyị ka ọ na-atụkwasị di ya ụfọdụ ụmụ nwaanyị na-emezu nsogbu ụmụ nwoke bịa ọrụ ka dị ọ na-agba n'ezi ọ na-abụ obi ụmụ nwoke mgbe ụfọdụ ebe ịgba n'ezi mana ọka isi wee ha dụlụ dị gị mana agwagwụgwa m ndị agwagwa ụmụ nwoke ife ọbụla inyekwere nwaanyị gị na ya nọ ka o yenye gị retọns ife ọbụla mgbe ụfọdụ ịkpọrọ nwunye gị teki ya nwunye gị out ije eyeghazị ya anụ iyeghazị ya azụ onwe ife ọtụtụ ịghazị ya ibe na-agba ya enye ya sọ mmanya ka ọ ya bụ ọnụtọ ọ bụ na mmanya dị ya n'anya wee egwuregwu ka o si wee sọ gị na-agwazo ife ọbụla inyekwuru nwaanyị ka o yenye gị retọns ije iteki nwunye gị out wee na-eri ya saala mmanya ịlọrụte saala ka ị ya aṅụkwa maka inyere liquid ka ọ yenye gị retọns ịghọtara mana ọ na-abịa dị ụkwụ njọ mgbe ụfọdụ ọ na-abụ ịbịa ị na-emerụ nwunye gị ka obi dị ya mma na-eme nwunye gị ka obi dị ya mma ịbịakwa nwaanyị iji ego gị wee nụ ka ị gwụsa ya egwuregwu ọ na-akọchapụ aka ọ mgbaka nwoke na-ebido okodo onye na-ala nsị a eso n'ọngụ ka ọ bụkwa nọ n'udodo ka ọ bụ na-egwuru ka igwu egwuregwu ịghọtago ka ọ na-ezuzu ihe a eso n'ọngụ ịghọtago ị na-arịọ ọsọ arịrịọ ịbatara abalị nwaanyị si gị ka onye na-ala nsị esi n'ọgụ nwa wee kpote na-ara nsị nke na-enwe m iwe ụdị ka skuls ha na-adị enyebe mgbe ụfọdụ na-arịọ nwunye gị unu korie
ife kwụrụ ụgwọ ya ọ sịghị na agharapụgoro ya aka n'isi na awa ya legodo ebe ihe a na-arịọ gị nọ na mgbada isi nọ n'elu ka ebe gbasara isi na ihe a na-arịọ gị ya nwere obi biko unu enwe ịbịa n'anya kịta ịhụ na kesi rep ka nkụ ịma ka m gwakwa gị eziokwu ịkwekwana ka ndị mmadụ n'iya ịmakwa kemgbe m bịara Owerri anụbe m na-erepụrụ nwaanyị n'Owerri anụbe m repụ kesi n'Owerri ịfụta n'ụzọ ụmụazị na-apụta ka erepụ ha a na-eji aka asị ka erepụ ha anụbe m repụ kesi n'Owerri ibesa onwedu ka isi wee asị na irepụrụ nwaanyị onye Owerri ya ibinie ọ na-abara gị ego onye Owerri ya awụkpara epụ nna Owerri ya awụkpa ke nna ọrị eche m sa nna mara na peji erepụ mmanụ ake nna adọghị ụdọ esi ọkwado nwa na uru na-ewere iwe abjọs ọ dapụrụ m n'ọnụ I don't serious. Okay. Have we been over? Put you down again. Oh, now my brother, thank you so much. I have to get by 2 hours. 2 hours. Man, what's the I got. Emma, onye ṅụrụ ihe si na ọkụ ala mma anaghị atụ ya ụjọ ihe na-atụ ya ụjọ nke a fada na-abịa sị n'ebe a na-atụ ya ụjọ na ọ bụghị ọkụ ala mma na-atụ ya ụjọ na ebe ịmakwa na ejiri m ile bọọlụ Chelsea and Arsenal ya some years ago mgbe Mourinho na-ekochi Chelsea Arsenal Wenger ka na-ekochi ndị Arsenal ya ka na-ene bọọlụ bụ Chelsea and Arsenal amaghị m na onye nọ m n'azụ na the boy anwụọ na o wurule Igbo wee nwụsa bren ya ibu na mama nwụkwuru knockout ịghọtago Uncle O ka m bịa biko ka o nwere snacks m nwere here ịma anyị nwa nọ na Canada anyị na like ndị ọcha as big man ka nye m obere ihe ka m rie snacks m here afere wawa ya ọkpa abacha ka ị kwesịrị na-ata ebe ahụ dịka m na-agwa gị agbagidela gbagide match first half wee gwụ n'ogo aba second half amaghị m na onye nọ m n'azụ aṅụọ na gwogo ọzọ mgbe agbagidere bọọlụ second half achọghị egwu the boy wee kpozie m on the Chelsea and the Arsenal ọsị m elende iblu msị ya nọ Chelsea ọsị m nwatafọ na-eyikwana yelo na-agbari n'etiti field ọwụwa ma agba msị nọọ refri na-egbu bọọlụ ọsị m onye ka ayikwana coach onye ayi coach nọ n'outside na-aba mba ọ ga-agba msị mba na ọya coach nọ coach ndị Arsenal na ọya wụ Arsenal Wenger ya sị m Arsenal Wenger dị ya coach ndị Arsenal that means Semba na onye a Mourinho coach ndị Chelsea na Mourinho nwanne Emmanuel the idiot jụwa m ole ka a na-agba msị ya na a na-agba 0-0 ya sị m ele ndị bụ ụzọ nye 0 maka ndị mara na boy anwụọ na knockout ndị nwa hapịala ya na-akpọ m arụbere agbara m ọsọ ya sị m arụbere agbara m ọsọ msị na nwa ọsọ m na-agba ka m nyụọ mamịrị ya sị m Emmanuel Jelike inwe onye bọọlụ kpọtakwa emere kochi nwa anwa ti baka na maachị ya Justina ga-enye goolu gbaa ka m ji mara na boy anwụọ na knockout mba ọkada alawa Cadet Chidi ịma ṅụrụ ya adagwọ
ụmụazị ana m agwa ha ị na-aṅụ ihe na-aghọpụ mkpụrụ ya ị na-aṅụ ihe na-aghọpụ mkpụrụ ya ọ mkpụrụ ya na-adị agba tata na-agbapụsị aka n'uche ke ka mmadụ esi wee nwụcha anwụrụ mmadụ eji wee sechaa anwụrụ na-achọ foonu o ji n'aka na-achọ foonu ya achọ o jikwe foonu a n'aka na-achọ ya na-aba ka mmadụ esi wee zuo foonu m ji bịa ya nna ya ara agbaala m ya bọị ya agbanye ọkụ dị foonu were na-achọ dị foonu arịnga ya n'aka dị foonu arịnga ya n'aka ya epikekwa dị kọl na-aba na-emega agbalịa m foonu m na-efu ọbịa dị mma foonu m na-efu the same foonu ọ na-atọ ma bụrụ ka m lee m shiwere n'ọkụ biko achọrọ m ịjụ gị ọtụtụ ihe mana kịta ka m jụọ gị onye chọ ka ịbịa bịa mee ihe obi aṅụrị dịka na ihe ọ na-eme kedu ka ha ga-esi wee nweta gị biko ịchọ na-arụ ka ọnkụ o bịara gị mmemme ma ọ bụ n'ala bekee ma ọ bụ n'ala Igbo anyị ma ọ bụ ebe ọbụla anaghịkwa m abịa Zambisa anaghịkwa m abịa ugwu Awụsa ife chọkwa na pụọ anaghị m abịa kpọọ m n'akara igwe m ịmarụgoro Nigerian code +234 803 ka m tinye ebe a +234 8035 70 5812 ka mgbaghachi azụ +234 8035 70 5812 exactly. Okay. Ngwan. Achọbụrụ m inye gị akaụntụ nọmba but ka ha pụọ next time. Nyekwa m akaụntụ nọmba yes na next time gị nye m akaụntụ nọmba. Kedu akaụntụ nọmba gị? Iji already. Mana kpọkwa ya ebe ahụ dị ya ada amacha kpọọ ya kịta. Mgbe iji already ebughị m ya n'isi. Okay, aga m eje weta ya ka anyị ya hapụ amụm ihe m ga-eme. Aga m emeta yes because ihe anyị na-eme ma nwanne m nwoke ihe anyị na-eme na ọwụ ezigbo aka ọrụ ka ị nwere and ebe ọ nọ wee tọọ m mmasịkwa m nke ukwuu bụ na iji asụsụ Igbo wee na-eme ihe ị na-eme were ya wee na-akwalite omenala Igbo na asụsụ Igbo onwe ndị akwụkwọ nsọ si na ihe ọbụla aka ọrụ gị akpọpụta gị n'ihu ndị eze na n'ebe a ga-emekwa amara gị ama ekpere m n'isi gị bụ na ihe anyị na-eme na Chukwu ga-esi n'ihe ị na-eme wee gọzie gị ebe pụrụ iche ihe a na-agwa gị bụ eziokwu ihe anyị na-eme ọ ga-eduga gị n'obodo dị iche iche a ga-anụ afa gị n'ebe tere aka na mba dị iche iche n'ụwa niile gbaa gburugburu Chukwu na ga-ebuni gị enu ahụla m ị nwere ezinụlọ nwee ezigbo nwunye nwee ụmụaka na-agba mbọ na-azụlite ụmụaka gị na ndị ezinụlọ gị ị na-agba nnọọ mbọ otu ike dị gị Chineke na ga-agọzi gị n'ebe pụrụ iche ọ masịrị anyị ebe dị ukwuu otu isi wee bịa nọnyere anyị n'ụbọchị nke taa anyị makwa na ọtụtụ ndị mmadụ ma gị ọfụma ọ ga-amasị m ma ikele ha ka anyị wee nwee ike anyị ga-akpọta gị mbọsị ọzọ ka ịbịakwa bịa mee anyị obi ụtọ mana anyị ama nyecha ihe niile kịta anyị ga-akwụsịgodi n'ebe a so kenere m ndị bụ your fans na ndị bụ ndị na-akwado gị ka anyị wee mechizie ọnọkọ anyị nke ụbọchị taa. Igbo ndị ọma m ji eme ọnụ asị mmiri atala ma azụ anwụna nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ ndị Igbo niile nọ na mba dị iche iche mana ndị nọ na obodo Naijiria ma ndị nọ na mpaghara Afrịka dị iche iche ma ndị nọ obodo oyibo ndị nọ Canada ndị nọ Germany ndị nọ US na ebe niile dị iche iche n'ụwa asị m na ọ ga-adịrị unu na mma obodo ọbụla ijere ma efu ha onye Igbo nwanne gbaa ọsọ ebe ahụ na onwe ihe na-eme that place ọ ndị Igbo ka eji aga amamihe ndị Igbo na-edu ndị Igbo asị m na ọ ga-adịrị unu mma afọ ukwu niile awụghị ego ụfọdụ afọ fibroid ụfọdụ otubo
ụfọdụ ndị erikwere ego transfọma na vileji ụmụnna asụọ ọfọ sị na afọ riri ego anọ ya adịrị ya mma afọ a na-eto azụ ife ọbụla onye na-eme ọ ya adịrị ya na mma ụnụ ya kpata akụ rie akụ ihe akụ ahịa ha eri unu onye ọbụla chere unu echiche ọjọọ ga-anwụ onye ọbụla unu chekwere echiche ọjọọ ga-anwụ maka o metere ihe ọnwụ so ọ ga-adịrị unu na mma nnọọ mgbe ọzọ mma abịa ka mụnụ nọdụ wekọrịa ọfụma ewe daalụ nwanne m nwoke daalụ n'ebe pụrụ iche ka emesịa Igbo ndị ọma na-ege ntị unu afụgo na onye anyị wetara unu n'ụbọchị nke taa bụ MC Uncle O. MC Uncle O ọ bụ onye ma ka esi eme mmadụ obi ụtọ ihe ụfọdụ bụ ihe o mekwa anyị ga-etinye ya na Igbo channel. Ọ ga-abụ oge ọbụla ọ dịka a ga-asị na nweke isi na-eche na nweke isi na ọnọdụ dị aṅaa ịga ga-apịa aka n'ihe onyonyo ahụ anyị na-egosipụtara unu na Igbo channel. Ọ ga-eme gị enwekwa obi aṅụrị nwe obi ụtọ. A na-ayọkwa gị ka ị na-akwado anyị n'Igbo channel na mbọ anyị na-agba iwepụtara unu ihe gbasatara asụsụ Igbo na omenala Igbo. Ọ ga-amasịkwa anyị ma ị na-enyere anyị aka na-agbasakwa ozi banyere Igbo channel. Maọbụ enwere onye ma bụ onye na-asụ Igbo na onye ihe gbasatara Igbo na-amasị, ọ ga-adị mma ka izigara ozizi gbasatara Igbo channel ka o wee nwekwa ike ịdị na-ekirikwa ihe nkiri anyị na-etinye ebe ahụ, ihe ndị na-akụziri anyị ihe ndị na-eme anyị obi aṅụrị. Anyị ga na-eweta, o nwere ihe ndị ụfọdụ anyị mechaa anyị esechagori akwadocha ya anyị ga-ewetara unu. Ya bụ ịpịa aka n'ebe akpọrọ, ị ga-ahụ ebe esere akara Igbo channel, ọ na-acha mmemme na ọ dị ebe a n'akụkụ ebe a n'isi ebe a ịfụ ihe akwụkwọ ndụ ndụ a ebe ọ na-alụ aka. Ije ebe a ị ga-afụ akara Igbo channel na-acha mmemme, ịlụnye aka ebe ahụ ọ ga-awụ ya bụ na imego ihe a na-akpọ subscribe. Onweghị onye na-anaghị ego, ị ga-ebinye aka ebe ahụ n'efu, nwa onye ga-anaghị ego. Ọ ga-eme anyị wee nwee ike ịdị na-agbasa ozi a ọfụma. Enugo ngwanụ, anyị ga-akwụsịzi ebe a wee kene gị nwa bụ onye na-ege ntị na gị nwa bụ onye na-akwado anyị, wee yọkwa gị mbọsị ọzọ ka ị bịakwa nọnyere anyị n'ogige Igbo channel nke anyị na-ewetara unu na YouTube. Ngwa ka emesịa, ka ọ dị mma. Ọdịbendị ndị Igbo niile, ihe ngosi dị iche iche eji mara ndị Igbo, ka ha si agụ akwụkwọ, ka ha si alụ ọlụ, ka ha si anụ nwanyị, ka ha si esi nri. Zitere anyị ozi na WhatsApp +1647 989 2837